Mmerebe mmemme ncheta ọmụmụ bụ nọ oge mmadụ ji wee na-enwe aṅụrị na ndụ ya n'ụzọ pụrụ iche. Nke a bụkwazi otu akụkọ ahụ ga na-akọ n'isi onye nke bụ onye isi oche ma bụrụkwazị nnukwute onye isi oche ụlọ ọrụ Dikin Point Nigeria Limited bụ Chief Don Okafor, onye nke merebere ncheta ọgbụgba afọ ma bụrụkwazị ọmụmụ nke 50 ya. Ya bụ mmemme bụkwazị nke dakọrọtara n'ọnụ n'ụbọchị o ji wee mepụkwazị ụlọ bụ nke ọ wuru ma bụrụkwazị nke akara ụka na ya site n'aka Very Reverend Monsignor Patrick Eze Ọbaka n'ụlọ ụka St. Mary's Catholic Church Awụda Nnobi na okporochime obodo Idemmili South. Onye nta aka anyị bụ Faith Onyemuche ga-ewetara gị akụkọ. Agbanyeghị na Chief Okafor bi n'obodo America, ọ na-esonyere nne na ihe na-eme na ụlọ ụka dị n'ime ogbe na obodo ya, nke mere ka o jide ọkwa dị iche iche metụtara ndị Nnobi na ndị Igbo bi na obodo America. Mgbe ọ na-akọwapụta ezi ọlụ Chief Okafor ka otu ụkọchukwu bụ onye Nnobi, Very Reverend Fada Dominic Obielosi kọwara ya dịka ezigbo onye ụka, bụrụkwa onye obiọma ya metụtara ndị nọ ya n'okirikiri. O kwuru na agbanyeghị na ọ hapụrụ ichi ụkọchukwu, Chief Okafor gara n'iru na-alụ ọrụ Chineke dịka onye na-afụ maka arụike ndị mmadụ, wee kwuo na ọ bụrụ ọsọ mgbe mmadụ bụ ụkọchukwu ka ọ ga na-alụ ọrụ Chineke. Mgbe ndị ABS na-agba ya ajụjụ ọnụ, Chief Okafor kwuru na obi bụ ya sọ ọṅụ ka o si gbaa afọ 50 wee kwuo na ndụ bụ onyinye sọsọ Chineke nwere ike nye. O kwuru na ọ gabigara ọtụtụ ihe na ndụ ya, mana site na amara Chineke ọ bụ onye mmeri. Chief Okafor kenere ukwu na ibe bịara nọnyere ya na ya bụ emume ncheta ụbọchị ọmụmụ ya, wee kpee ka Chineke gọzie ha. Tata ka nna celebrate my 50th birthday. Ekene Chineke for the health, for the good health and for his love. N'okwu ha dị iche iche ka nwunye ya bụ Dr. Mrs. Francisca Okafor na ụmụ ya bụ Dumtochukwu, Gozikwa na Kosisochukwu Okafor kenere Chukwu maka ndụ o nyere nna ha, wee kwuo na Chief Okafor bụ ezigbo di, bụrụkwa ezigbo nna nyere ha. Ọtụtụ ndị bịara na ya bụ mmemme gụnyere Chief Chukwudi Ezenyi na Chief Don Ebubeọgụ kọwara ya dịka ezigbo mmadụ na-enyere ndị mmadụ aka rinne, wee kpee ka Chineke gaa n'iru na-agọzi ya. Ya bụ mmemme bụ nke dọtara ndị ụkọchukwu, ndị echichi, ndị na-azụ ahịa na ndị enyi Chief Okafor bi na Nigeria na obodo oyibo. Site na Nnobi, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.